justice, the law of clemency, the law of action and reaction, because every action has equal and opposite reactions, the law of return. Onye mewuru ibi ọwa ife ọjọọ wee jebe napụghị eziokwu were okwu anyị gị napụghị ndụ were ọnwụ nye anyị. Cross may signify burden, crucifix, and death, while your tutelage is known as, or always symbolized, the staff of authority, truth and justice, equity and fairness. Are we for onye baby? Onye una nwanne nke bi iwu Chineke. Se wona na ga eji ya n'eziokwu a. Meto ya na ga se wona na ga eji ya n'eziokwu a. Tolu Chineke a. Ndị dị otu a bụ ihe mgbu nke obi.